And anywhere peradventure, I will get my own share of money. My paraga prana ya and Papu in adventure, voucher logo. So yeah, here now, Nayada. I get more political insurgency. Political surgery, I get never more only work that they go to one year my own share. I mean, you get go. And then you go. What on our look at? I'm kind of you get go. We not understand in our judiciary. We got secret to the home. In your mania. I'm making up. Yes, I'm making up. I know. Oh, look at that! This is not. Macachine, game man, no get. You could them leg. You could them know that they got whoop your man. I can chin no you get out to Maganote. We want to take blue water. Give us your test. No, she phone you. Give us your topasa. He get to 3 on your political urgency. Macachuma gave up the Lego Nubanaki. I made a public yard surgery. I made a public yard surgery. I'm not saying what the great. Get now. Give it. Get it. I'm not going to the Spider-Man. Why are you not here? Get trying to make the government to see your left and right. Left side eye. So, yeah, so a banana, a track, I know when you're 80. Must have been able to do it for the more show. Oh, it's all okay. About me, Canada. Or to come over Kaiti, go on, you have a we have Robo. On a new Lamina on you. What is that? The Kaja? If you look over the television, she got 8 Madame Muluka weekend. What is now doing it? Oh, I don't let you open that. I want to maybe see I didn't. Yeah, I didn't daughter me. I'm not saying really not to the landlord to rule him. Cake I might him and what. My name is ndị ya dị kelenu ndị ya dị kelenu ndị ya dị mọnụ ndị ya dị zọnụ nye m jiri si otu akele unu maka ndị na-ada ala ụlọ mana biko okenye ekwesịghị ịnọ n'ụlọ eghe amụọ n'ọgwụ otu aka dị nna m anyị niile bi na ya dị nga anyị niile amanyegala into adolescent. Say it again. Ọ bụrụkwa adult nkịta anyị nwechaa na senti adolescent. Onye ọbụla kwesịrị ịma ihe o kwesịrị ime at the right time. Gị mara mgbe ị ga-aza amụlụ. Ndị ketere ma ha ga-eji aza latrin ha kete. Ndị kwesịrị ịza toilet ma kitchen. Onye ọbụla kwesịrị ime nke ya according to mee ya mgbe o kwesịrị ime ya. Ọ wasị ka m tụrụ. Ọ bụ eziokwu. Ehule m ji so unu aṅụdị mmiri ṅụjuo mmiri ara nnu n'afọ. Unu aṅụji ya afọ. Unu enwedị simple table manners ya wụ ihe ụlọ si gị mege eme. Eleghị nọ n'ịza ihe. Ntakịrị ọcha jiri unu na-ekeri ka utu. Biko no ka nkwukwa nke mo ihe nwere ike ikwu n'ihe abụ na toilet na bedroom a ọ bụrụ ọrụ ofu onye nna zagonu compound onye ọzọ na-asa toilet na-asa bedroom biko nu ọ gịnị dị ofu onye na-achacha toilet ofu onye na-aza compound ofu onye na-eme unu ekwusigo Kebe eziokwu bụ ife niile unu na-akọ bụ icon ndị ala. Icon ndị ala in the center na-enye onye nke meeting now are the inconclusive. Imo, ọ bụ ka m na-afọ. Kwụsị ha nga ngwa. Imo. Ọ Imo ka m na-akpọ.
Idalobu. Chai! Imo agwaga de ma. Agwaga de ma. Ububu ngare su tomatoes ma ho mage. Ngolere tomatoes onye ọrụ office. Kapụtara ugbo ịlawa ma hụkwa gị nke na-apụ wibaro. Imo ego lili nakọtara anyị si na arụ ọfịs ama m na-apụ wibaro. Tụfịa akwa. Oke, ị na-ekwukwa okwu. Ngwa, lọtawala ụlọ. Ị ga-ekwu okwu taa. Ị ga-ekwurịrị okwu taa. Lọtawa n'ụlọ taa. Lọtawa. Lọtawa. Imo na amage ụbọchị niile wu ka onye ohi mana otu ụbọchị bụ ka onye nwe ụlọ. Unu ga-enye anyị ya taa. Mụ na-enye aga anyị ya anyị niile agbara ọtọ saa ahụ. Gekwentị m agwa unu anyị na-aga ebe landlord ugbu a. Unu ga-enye anyị ego anyị kịta now. Eme gị na-atụrụ ya asịsị na ị na-ahụ n'ọfịs akwa ya mi nwere ya tomato ki na-ere n'ime ya bụ ya n'isi bụ ya na akwa gị bụ ma gị o ji asị eme ọjị Linus mba n'ibu gị buru bunye agụ nwa bụ Imo emi na-agwa anyị couple of files n'inwe files to sign anyị ama ha na-asị ka ị na-asụ onye asị bunye ya baro a bunye ya baro bunye ya baro mechọnụ gị ikwu kịta buru ya a ga-aga ebe landlord ngwa anyị kwale
ekele mono ekene ndi ade ekele mono ekene ko na rekene mnenye o asimu ndi ade ekele mono ekene ozi ọma ka m jiri bịa o asimu ozi ọma ka m jiri bịa o ekene Anambra ekele mono ekene ndi Imo ekele mono ekene Chifu Imo ekele mono ekene nwanyị Anambra ekele mbi ekene magi ekele mbi o ekene ndị ya dị ekele mono ekene ogini na-esokwu ukwu gini na-esokwu atụmankwe ndị ya dị ekele mono ekene ndị ya dị ekele mono ekene ndị ya dị ji mekene webi ya ekene asị m ndị ya dị ekele mono ekene ọ bụ gịnị na-esokwu ashatụrụ atụ ọ bụ ihe na-esokwu atụmankwe Chifu Imo ekele mbi ekene Chifu Imo ekele mbi o ekene Chifu Imo oji ọnụ o ekene oji ọnụ mana oji gị ike o ndị ya dị ekele mono ekene ndị ya dị ekele mono ekene ko na rekene m na-enye o asị m ndị ya dị ekele mono ekene ozi ọma ka m jiri bịa o asị m ozi ọma ka m jiri bịa o ekene Anambra ekele mono ekene ndị Imo ekele mono ekene Chifu Imo ekele mono ekene nwanyị Anambra ekele mbi ekene magi ekele mbi o ekene ndị ya dị ekele mono ekene ogini na-esokwu ukwu gini na-esokwu atụmankwe ndị ya dị ekele mono ekene ndị ya dị ekele mono ekene ndị ya dị ji mekene webi ya ekene asị m ndị ya dị ekele mono ekene ọ bụ gịnị na-esokwu ashatụrụ atụ ọ bụ ihe na-esokwu atụmankwe Chifu Imo ekele mbi ekene Chifu Imo ekele mbi o ekene Chifu Imo oji ọnụ o ekene oji ọnụ mana oji gị ike